The world gathered on the 18th day of October 2025 at Houston, Texas, to celebrate Igbofest Houston 2025. Are you ready? Say it. We're gonna do like this. Oh yeah, now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 2, 3, 4, 5, 6, 7, 8. 3, 4, 5, 6, 7, 8. Oh yeah, now. 5. Everybody. 5, 6, 7, 8. Let's go. 6, 7, 8. Oh yeah, now. 7, 8. 8. Oh yeah, Igbo. Say. Ofu, abwa, ato, ano, ise, isa. Igbofest has been a program done every year by the Igbo people in America and all over the world who also come to celebrate with them. Hold on, DJ. Hold on. Let's run it back. Let's try it again. So, look. We're going all the way to 8. I believe in you. You believe in yourself? Alright, let's try. I know it's hard, but we got DJ. Hold on 1 second. You say, Ofu, Abo, Ato, Ano, Ise, Isi, Isa. That's it. Oh, sorry. Asato is 8. Ofu, Abo, Ato, Ano, As. This year's program was phenomenal as several displays, several dance staff, several masquerades. It's because I'm going too fast. No vex, I'm going too fast. Alright, let's try one more time. Ofu, Abo, Ato, Ano, Ise, Isi, Isa. Iyamako, abia. Iyamako, bataba. Iyamo sende bulado, potaba. Iyamo sende monaka, potaba. Iyamo sende welonza, potaba. Ogalanya nnukwa, nzame edebeno. Ogalanya nnukwa mo, nzame alibeno. Iyamako. Thanks to all the supporters, most especially High Chief Anetu Okakbo Oranwezuwako of Ogidi Kingdom, who immensely supported this program and promoted the Igbo culture to the world. Asato, Are you ready? Alright, let's go. DJ. Alright, let's start in English again. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 2, 3, 4, 5, 6, 7, 8. 3, 4, 5, 6, 7, 8. 4, 5, 6, 7, 8. 5, 6, 7, 8.
This is Independent African Television Channel. Subscribe to this channel if you're watching this video on YouTube, and follow this page if you're watching this video on Facebook. I am Chidi Ikenna Amobi. You have a nice day. Kedu afia na-azụ? Enwere ife ị na-alụpụta? Kedu ngwa afia bụ ife a? Kedu ebe ị na-anọ? Kedu otu isi eme ya? Ị chọrọ ka mba ụwa mara maka ya? Nwa ọmarịcha ife ị na-alụpụta, mana ọ bụ na ndị ụwa amara ihe bụ ihe a. Nke bụ eziokwu bụ na ọ ga-ada efụkwọ. Anyị wee wepụta oge a anyị kpọrọ ka anyị jee ahịa. Oge anyị wepụtara iji gosire ndị ụwa ihe ị na-alụ nakwa ebe ị na-anọ. Anyị ga-abịa kpọmkwem ma gosi ndị ụwa nekwa na ebe onye a na-anọ, nekwa na ife ọ na-alụpụta bụ sọ mma. Nke a ga-eme ka ụmụ ụwa malụ ma kpọọ gị ma sị gị biko achọrọ m ihe a ma achọrọ m nke ọzọ. Maka ọ na-abụ onye kwuo ebe ọ nọ achọrọ ya gaba. Kwuo ebe ị nọ, ịdịna ka onye lụ ụlọ ma mma ya kpuchie onye kpuchie, gosi ụwa ebe ị na-anọ na oge a anyị kpọrọ ka anyị jee ahịa. Sonyere anyị n'oge a ka anyị jee ahịa. Ahịa ka anyị na-eje ka anyị gwa ndị ụwa ebe ị na-anọ. Ngwa sonyere anyị n'oge a. Chineke nna, ọ dị egwu. Nke a ka a kpọrọ igosipụta omenala. Nke a bụ iji gosipụta nke ndị Igbo ji wee dị egwu, nke ndị Igbo ji wee karịsịa, ndị Igbo ji wee bụrụ ọkacha ibe na mba ụwa dum. Ebe ọbụla ndị Igbo nọ, ha na-egosipụta ife ha ji bụrụ ndị Igbo. Ha na-egosipụta nke fa jikarịcha mba ndị ọzọ dị iche iche, ma mba ndị ha nọkwa n'imebe ha. Ndị Igbo bụ ha bata be gị, fa gwa gị otu esi edozi be gị ọma mma. Ndị Igbo bụ ndị ndozi, ndị Igbo bụ ndị Chineke gọzi. Negodu ka ụwa niile si wee ju na Houston na Texas na mba Amerịka, ebe a na-egosipụta Igbofest Houston 2025. Igbofest 2025 nke eme na Houston na Texas na mba Amerịka. Nna ịmakwa na ọfọ obere mmadụ ama nkweta n'ebe a nọba na Amerịka ka anọ. Ị ga-eche nọ n'ala Igbo ka anọ, ị ga-eche nọ na-emebi ya Anambra, Enugu, Imo, Abia ka anọ wee na-eme ihe a. Nye ka ndị Igbo si wee ju a na-enwe aṅụrị. Igbofest Houston 2025.
the federal who turn up, this is check people. Look at my door. I not see it now. You get me, woman. All the rest of you, look at my logo. Some will go for. Hey, the one of the year is here to believe you. I feel that you're good. To what you give was super. All of us are good. Look, man. As the not people, my village, I'm very, very well. Look, man. Hello. Hello. Only a good people. Look, man. There's another. Because it's like a night. Now, we'll put on. Middle. Eh? Look, man. Don't you take me? The money, man. Who's the Okay, let's, because some people are tired of standing, some people want to go home. So we have to, let's drop on.
n'obotu ụkwara ịchara aja ugoro abalị ụmụ oji igbo obodo onye ọma ka ịbụ n'ala ọrụ. Are you ready? Say it. We're gonna do like this. Oh yeah, now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 2, 3, 4, 5, 6, 7, 8. 3, 4, 5, 6, 7, 8. Oh yeah, now. 5. Everybody. 5, 6, 7, 8. Let's go. 6, 7, 8. Oh yeah, now. 7, 8. 8. Oh yeah, Ibo. Say. Ofu, abo, ato, ano, ise, isi, isa. Hold on, DJ. Hold on. Alright, let's run it back. Let's try it again. So, look. We're going all the way to 8. I believe in you. You believe in yourself? Alright, let's try. I know it's hard, but we got DJ. Hold on 1 second. You say, Ofu, Abo, Ato, Ano, Ise, Isi, Isa. That's it. Oh, sorry. Asato is 8. Ofu, Abo, Ato, Ano, As. It's because I'm going too fast. No vex, I'm going too fast. Alright, let's try one more time. Ofu, abo, ato, ano, ise, isi, is, asato, Are you ready? Alright, let's go. DJ. Alright, let's start in English again. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 2, 3, 4, 5, 6, 7, 8. 3, 4, 5, 6, 7, 8. 4, 5, 6, 7, 8. 5, 6, 7, 8. 6, 7, 8. Everybody. 7, 8. 8. Alright, let's say Igbo. Say Ofu, Abo, Ato, Ano, Ise, Isi, Asato. Abo, Ato, Ano. Ato, Ano. Asato. Ise, Isi, Isa. Wait, DJ, I don't mess up. We had it, bro. I know we can do this. I'm gonna try one more time. I know we can do this. Can we do this? You can do it. Alright, step up now. Come on, try it. Come on, try it. See, Odogu, if you don't get that, now 20 push-ups. Oh, 8 is just a number. Okay, 10 push-ups. You'll give us that. Come. Let's go. You're gonna lead the way. Hey. Make some noise! Show some love. Egu. In the egu. Ego.
Please put your hands together, ladies and gentlemen. ATL E-Ball School, ladies and gentlemen. Oh yeah, we still dancing in the house. ATL, where they go? ATL. Energy, let's go. Energy. Everybody, are you ready? Let's go. 1, 2, 3, let's go. Reacting, let's go. Hey! Oh yeah, energy, let's go! Aye! Why you want? Echo, let's go! Ha! Baby, I'm cool. Hey! In that wire. Check. I am a Iyamako abia ebunne kwoche Iyamako bataba ebunne kwoche Iyamo sende bulodo potaba ebunne kwoche Iyamo sende monaka potaba ebunne kwoche Iyamo sende welonza potaba ebunne kwoche Ogalanya nnukwa nzame ebeno Ogalanya nnukwa mo nzame alibeno Iyamako no ebunne kwoche Iyamako ibia ebunne kwoche Iyamo sende bulodo potaba ebunne kwoche Iyamo sende yinaka potaba ebunne kwoche Iyamo sende
nwere nza pụtaba ezi nne bụ oche ọkụ nwa ọgaranya ọgaranya nnukwu m nzamalibeno ọgaranya nnukwu m nzamalibeno ọgaranya nnukwu m nzamalibeno ndị yamako erikano egwu nnekwu oche iya onye tozu onye ome egwu nnekwu oche ndị yamako erika egwu nnekwu oche iya onye tozu onye ome egwu nnekwu oche onye mara isoro Jesu ọje mala ọma na-azọ nso na chi ya enyelu ya nsọ egwu kwanja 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 aha kwanja aha kwanja aha onye mara isoro Jesu ọje mala ọma na-azọ nso ma chi ya enyelu ya nsọ kwanja aha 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 Wait, Ijella's in the house. Me and Mike. Na America ka etilie ose n'Igbo wee bịanụ ogiri ji mmọnwụ a eze nne na otolo ọrọ nwatu akụdo at this time. Who join up on the liver name? Oh, we don't let me tell about the
word of masculine. It is called Ijele. Everything has to do with beauty. We started in this beautiful masculine. So we go teach you. This is what we got. This is the grand finale of the events of today. This is here, Kesili, Onyo Kadeloma. I na sing it alone. I get one name who I get it. All the chair members. Uru na la fuma. I get the one. Laluno. If you ever see Kona, Thank you. Laluno. Ijele Dalo. Poncha. You are you. Get ready. ATL, get ready. Cleopatra, get ready. No, go back now. Ale Sophia ma. Laluno. DJ Laluno. And the Papa. Say thank you. Thank you all forefathers, our fathers. DJ. Thank you so very much. Ijele one. DJ cultural flow. I see you down low. Ijele Laluno. All right, now, ladies and gentlemen. Ọ dị nya in fact nke a bụ emume mecha ndị mba ụwa dum kweta na ndị Igbo dị egwu na ndị Igbo furu onwe fa n'anya, ndị Igbo furu omenala fa n'anya. Eziokwu nke kata wetọ m ụtọ bụ negodo ka ụmụ ndị ntorobịa si wee na-agba egwu n'oge ha si wee na-agba egwu ụkwụlucha fanị ebe ha na-agba egwu. Ị na-ajụ ndị a fa n'ala Igbo, ndị a na-agba egwu otu a ha n'ala Igbo? Ụfọdụ n'ime ha bụ ndị amụrụ na mba Amerịka, mana ha na-agbazi egwu a ka ya sị na fa n'ala Igbo wee na-agba egwu a. Hai! Igbo amaka, ana Igbo amaka, omenala Igbo amaka. Nke tọwazie m ntị bụ na eneze m anya fụ ka a na-eti ijele. Echekwa m egwuregwu ka a na-egwu, echekwa m ka m fụte dị ndị ọcha ka a na-ahọpụta na-agagharị. N'ezi anya ọbụna ijele, ezigbo ijele mmọnwụ Igbo ji dị ebube, maka na ijele na mmọnwụ ọzọ ada agbakọ n'ama. N'ezi anya Everything has to do with beauty. We started in this beautiful masculine. So we go teach you. This is what we got. This is the grand finale of the events of today. This is here, Kesili, Onyo Kadeloma. I na sing it alone. I get one name who I get it. All the chair members. Uru na la fuma. I get the one. Laluno. If you ever see Kona, Thank you. anya fụ ijele ka ọ na-etipụta tinke n'ike na-enyozi Chineke nna ọkwa eziokwu o ka bụ ijele ha bata ife nka. Hey! Unu anwaka, ana m ebunye unu niile fụ na ihe agụrịgoro ndị ọdụ, ọ bụzi ndị ọdụ ndị egwufu yara ibie negoro ụmụ nwaanyị gbasị ya ọdụ ka ọ dị ka a na-egosipụta ife n'ala Igbo. Haba! Hai! Ife dị mma dị mma. Unu na-anwa, unu gbani ụwa niile wee ju ọ dịkasị ya na n'ana. Onye nọlụ ọ na-enwe anwụ, ọ na-ekiri ife nkiri dị ife mee Chineke nna. Hey! Unu agbanika, ana m ebunye unu niile ụkpa ekene, ụkpa ju eju. Ọ ihe a ka anyị chọrọ. Ọ ife a ka anyị abụọ na-eme, ụmụazị na-eto eto ewee na-ama n'ọnwụkwa na ebe esi. Owee ma nọ afọ nwekwa n'omenanị.
onwe ka si eme na befa ị na-akpọzi ya mee na ọsị gị mba na onwe ka isi eme na bai na omenala nke anyị dị iche anụ ọ bụ ọmalịcha omenala. Ife a bụ ife mba ụwa dum ebe ọbụla ndị Igbo nọ kwesịrị ka ekwesịrị ka enwemie ya. Onye ọbụla ebe ọbụla ndị Igbo nọ ekwesịrị ka a na-eme ụdị ife dị otu a. Obodo ọbụla ọfụ nya bụrụ ọsị ya bụ na Israel, ọsị ya bụ na Bethlehem, ekwesịrị ka a na-eme ụdị ihe dị otu a ka ndị Igbo malụ na nke a bụ nke anyị, ka ndị Igbo wee sị mụta n'eziokwu na nke a bụ nke anyị. Ana m ebinye unu ekpe ekene unu nche inefu na ife aga ọfụma. Ana m ebinye unu ekpe ekene ọkachasị Ichie Aneto Ọkakpụ ọra nwezuwa akụ. Mmọnwụ ka ịbụ odogwu ka ịbụ mmọnwụ. Eziokwu ka m na-agwa gị maka na nke afọ nke isi iso kwadofu na ife a na-eme na-aga aga. N'ezie anya mgbe ijelepụta mfụkarị ka ibe ịgba ọra nwezuwa akụ. Nna m ekenekwa m gị, daalụ nne. Ife ime bụ ịbụ odogwu, daalụ, ekeneka m gị. Ana m asị unu niile ndị fụ na ihe aga ọfụma, jide nke unu ji. Ife anyị nidi, ihe anyị chọọ n'ala Igbo, ife anyị chọọ ka ndị Igbo malụ, ka ndị Igbo nwomie na mba ụwa dum. Ife kwesịrị nṅomi ka ọ bụ jisi n'ike. Otu unu si na-eme, biko unu aga n'azụ, unu ada na mba. Jisi n'ike na-akwalite omenala Igbo ebe ọbụla unu nọ, maka na nke a bụ nke anyị. Nke a bụ nke anyị. Ime ka ụmụ anyị nọ na mba Amerịka, mba ndị ọzọ, Europe, na ha mara ka esi asụ Igbo ọmaka. Ọ na-adị ntị njọ na ị ga-asụrụ nwatakịrị nọ n'ala Igbo asụsụ Igbo, ọ sị gị nne ya ma nne ya asị gị ọdana Igbo, ọ sị gị na ọdana Igbo sụgharịa Bekee. Ọ na-agbalị m isi, mana otu unu si wee mee ihe a, eziokwu ọ ga-akụzi ndị nọ n'ụlọ ihe ma ndị nọ mba ndị ọzọ ihe, ka ha marụ na ha kwesịrị ị na-asụgodo nwatakịrị asụsụ Bekee. Nsogbu a nọrọ, mana gba mbọ ka ị na-asụrụ ya asụsụ Igbo ka ọ ma na nke a bụ nke anyị. Ọ na-afụ omenala Igbo, na-afụ ka ị na-ekwu okwu Igbo, ka ị na-esi nne Igbo. Ọ bụrụ mmadụ sụọlụ nwatakịrị Bekee asụsụ nwatakịrị Igbo esi mba ọdana Igbo, ọ Bekee ka ọ na-anụ. Onye gwa gị nke a? nne na nna ga-eme otu a iwe maka esi asụ Igbo nke a niwe nsogbu a nụrụ. Daalụ nụrụ nne, ekene ka m unu. A na-eto biko gị na ndị otu gị ọra nwezuo akụ, gị na ndị otu gị fụ na ife aga ọfụma. Biko nu ike agwụ n'unu, jisi n'ike. Anyị na-asụ unu jisi ike, maka na ọ bụ ife achọ achọ n'ala Igbo, ife achọ achọ na mba ụwa dum. Igbofest 2025 na Houston, Texas ka ọ nọ wee kpọtụ.
one of the largest and widely attended Igbo cultural event in the US. Igbofest Houston 2025 takes place on the 18th day of October 2025 at Discovery Green, downtown Houston, Texas. This event is organized by Ndichie Cultural Association Houston, one of the largest and most respected Igbo association all over the world. This event is highly supported and sponsored by High Chief Aneto Okakpo Oranwezuwako in Ogidi Kingdom. Other updates about this great event shall be brought to you soon. Subscribe to this channel if you're watching this video on YouTube, and follow this page if you're watching this video on Facebook. I am Chidi Ikenna Amobi.